ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi m niile, udo dịrị anyị niile n'otu n'otu n'aha Jizọs, amen. Eji m aka na anyị niile ekuri ụra n'elu akwa ndị anyị dị iche iche site n'ụlọ anyị dị iche iche n'ụbọchị taa, na ndụ na ahụ isi ike ya bụrụ otu aka o si mee ka anyị kelee Olise onye mere ka ọ dị mfe. Imeela Chineke pụrụ ime niile, onye ọla ebu, onye nyere anyị ndụ na ahụ isi ike n'ụbọchị taa. Imeela nna m, otuto dịrị gị ka onye ọla ebu, onye mere ka ihe anyị na-achọ bụ onyinye nke ndụ ka o ruo anyị aka n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Ọmụmbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo ka nna n'olu ya n'oge awa. Ihe anyị ga-etinye ọnụ na ya n'ụbọchị taa bụ ihe a na-akpọ ụfọdụ akpaalaokwu na nkọwa ha. Ụfọdụ akpaalaokwu na nkọwa ha. Dịka m si akọwakwara unu mgbe ọbụla anyị na-abata na ihe gbasara akpaalaokwu maọbụ ilu, ana m ekwu na nke onye na-aghọtaghị ya jụọ ibe eme gịnị ibezie, maka na nke onye amaghị ibezie. Emekwana ihere nke ị na-aghọtaghị, jụọ ajụjụ a ga-akọwara gị ya. Jụọ onye ọ dị gị ka ọ maara, onye ahụ ga-akọwara gị ya. Ọ bụrụ na ọ kọwalire gị ya, chọkwa onye ọzọ ka wee kọwara gị ya. Ngwanụ, nke mbụ anyị ga-ekwu maka ya na akpaalaokwu. Ụfọdụ akpaalaokwu na nkọwa ha bụ nke a na-akpọ ịtọ ntị n'ala. Kedu ihe bụ ịtọ ntị n'ala? Ịtọ ntị n'ala bụ mmadụ iwere ntị ya gaa n'ala tụkwasị dịka ụfọdụ ndị na-aghọta isi tọọ ntị n'ala, dịka onye na-anaghị aghọta asụsụ Igbo, eleghị anya onye a mụrụ na mba ofesi ma ọ bụ obodo na-abụghị Igbo ka ha na-asụ. Onye ahụ esi ya tọọ ntị n'ala, ọ ga na-esụọ ya n'olu Igbo si tọọ ntị n'ala. Eleghị anya onye ahụ na-mara ihe a na-akpọ ntị, mara ihe a na-akpọ ala. Isi onye atọ ntị n'ala, o nwere ike o bụrụ ntị ya tụkwasị n'ala, chee nọọ ihe ị na-ekwu. Mmadụ ịtọ ntị n'ala bụ mmadụ ige ntị ma a na-ekwu okwu ma ọ bụ a na-akụzi ihe, ma ọ bụ na o nwere mkparịta ụka dị mkpa a na-enwe ma ọ bụ na mmadụ gwara onye a sị ya o nwere mkparịta ụka mụ na gị ga-enwe. Mgbe mkparịta ụka dị otu a malitere, onye ahụ kwesịrị ịhapụcha ihe niile ọ na-eme, tụkwasị mmụọ ya na uche ya na nghọta ya na mkparịta ụka ahụ. Ọ bụ ya bụ na akparịcha ụka ahụ, akparịtacha ya bụ ụka, apụta echi jụọ onye ahụ sị ya gịnị ka akpara, gịnị ka onye dị otu a, gịnị ka gị na onye dị otu akpara. Onye ahụ enwe ike kọwaa ya ebe o were anya, kọwaa ya n'ozuzu oke. Nke a pụtara na oge a na-enwe mkparịta ụka ahụ, onye ahụ mere gịnị? Ọ tọrọ ntị ya n'ala. Gbamdụ na-aghọta. Nke abụọ bụ nke a na-akpọ ịnọ n'ime osimiri. Mmadụ ịnọ n'ime osimiri abụghị ihe dị mma. Anyị maara ihe a na-akpọ osimiri, anaghị egwu ya egwu, mana abịasị gị mmadụ na ọ nọ n'ime osimiri. Ihe nke a pụtara bụ gịnị? Mmadụ inwe oke nsogbu, mmadụ nọ n'ime oke nsogbu nke onye ahụ na-amaghị ka ọ ga-esi n'ime ya pụta. Mmadụ nọ n'ime oke nsogbu nke onye ahụ chọrọ enyemaka. Ọ bụ ya bụ mmadụ nọ n'ime osimiri. Mmadụ nọ n'ime osimiri. Nke atọ bụ ike mmadụ ighere oghe. Mmadụ nwere ike isi gị na nne m maọbụ nna m, ike m egherekwa n'oghe. Ike mmadụ ighere oghe pụtara na ihe niile onye ahụ nwere bụ ihe nzuzo nke ntọala obi ya apụta n'ihe. O nwekwaghị ihe nzuzo onye ahụ nwere. Eleghị anya o nwere ihe kacha dị onye ahụ mkpa na ndụ ọ kọrọ mmadụ, n'ihi na o nwere ntụkwasị obi ebe onye ahụ nọ. Onye ahụ kama onye ahụ ga-echebe ya ahụ a kọrọ ya dịka esi wee kọrọ ya, onye ahụ agbapụ jee kọrọ ya ndị ga-etinye onye ahụ na nsogbu ma ọ bụ na uche ajụrụ ajụ. Onye ahụ pụtazie wee nụ na ihe dị otu a ya kọrọ mmadụ na-emere ka ọ pụta ihe site n'aka onye ọ kọrọ ya. Onye ahụ asị na ike ya eghere oghe, nke pụtara na ihe nzuzo ya apụta n'ihe. Ọ bụ ihe ike mmadụ ighere oghe pụtara. Nke ọzọ bụ mmadụ iguzo n'ụkwụ ya. Mmadụ iguzo n'ụkwụ ya. Mmadụ iguzo n'ụkwụ ya abụghị mmadụ ịkwụrụ ọtọ a na-ele ya anya na ọ bụ onye kwụ ọtọ. Ọtụtụ ndị okenye na ndị toruru etoru na-akwụ ọtọ,
nwatakịrị ruo oge o ji aga ije ọ ga-akwụ n'ọtọ tupu ọ gawa ije, mana ọ bụghị ihe nke ahụ na-ekwu. Mmadụ iguzo n'ụkwụ ya bụ mmadụ na-enwekweghị onye ọ na-asị nye m. Ihe ọ bụla onye ahụ chọrọ ọ na-eji aka ya nweta ya site na mgbalịsi ike ma ọ bụ ịgba mbọ nke ya na amara Chineke. Onye ahụ enwekweghị onye ọ na-asị ma onye ahụ enyeghị ọ gaghị eri, ma onye ahụ ewepụtaghị ihe dị isi agaghị enwe isi. Ọ bịa na mmadụ akwụra n'ụkwụ ya, onye ahụ nọzi were aka ya na-akpata ihe ọ na-eri, na-akpata ihe o ji egbo mkpa nke bịakwasịrị ya, gbokwere ndị ọzọ lekwasịrị ya anya mkpa nke ha. Ọ bụ ya bụ na mmadụ eguzoro ya n'ụkwụ ya. Nke ọzọ bụ ịkpọ mmadụ ewu. Kedu ihe bụ ịkpọ mmadụ ewu? Ịkpọ mmadụ ewu abụghị ile mmadụ anya n'ihu sị ya ịbụ ewu. Ọ bụghị ya. Ịkpọ mmadụ ewu bụ enweghị ihe iji onye ahụ kpọrọ. Onye ahụ ịhụ ha anya ya, ọ na-ekwu okwu, ihe ọ bụla ọ na-eme anaghị amasị gị, ọ na-agwa gị okwu dịka ọ bụ nwatakịrị na-agwa gị ya, ị gaghị aṅa ntị. O nweghị ihe iji okwu ya kpọrọ, o nweghị ihe iji ya kpọrọ, ya fọkwa iji ihe o kwupụtara n'ọnụ kpọrọ. Ọ bụ ya bụ mmadụ ịkpọ mmadụ ibe ya ewu. Nke ọzọ bụ nke a na-akpọ ikpo okwu n'imi. Ikpo okwu n'imi abụọ mmadụ na-ekwu okwu na-eme ya, ọ bụghị ya nwa. Ikpo okwu n'imi dịkwa ka ịkpọ mmadụ ewu. Ọ bụ mmadụ nwere ike ịgwa gị ihe dị otu a na ya achọghị ya, ihe dị otu a na ga-emekwela ya n'ime ya, na ọ ga-ebute esemokwu n'etiti gị na ya, ma ọ ga-ebutere ihe dị otu a ma ọ bụ ihe ọzọ. Onye ahụ kwuo okwucha, ị ṅakwara ntị mgbe mgbe kwucha ya pụọ, esi ya ọ na-ekwukwere onwe ya. Ihe ọ na-ekwu ọ bụ ụmụ ka ọ gwara ya, ihe ọ kwuru ọ bụ ụmụ ka ọ gwara ya, ọ gwara onwe ya. Ihe ahụ onye ahụ chọrọ ka ime o nweghị nke ị ga-eme, nke pụtara gịnị? Ịkpọ n'okwu onye ahụ n'ime. Nke ọzọ bụ gịnị? Ọnụ ụtọ. Kedu ihe bụ ọnụ ụtọ? Ọnụ ụtọ abụghị iwere nnu bekee ma ọ bụ nnu tie n'ọnụ ịrarigbuo ọnụ gị ọ tọọ gị ụtọ. Ọ bụghị ya. Onye nwere ọnụ ụtọ bụ onye na ihe dị mma, ma dịka o siwe ofe ebe a, ịhụ ihe ọ na-eji esinye ofe. Ọtụtụ ndị mmadụ ga-eji ihe ahụ wee sie ofe otu ọnwa, ya wee sie ya otu mgbe ka o were izucha ihe niile, ma anụ ma azụ ma ihe ndị ọzọ sogasị na ihe a na-esi esi, ka o rizuchaa ya. Ọ bịakwa na be gị ma ọ bụ na o nwere ka gị na-esi gaa ihe, eweta nri maọbụ ihe a na-eri eri na ọ dịghị otu ahụ nke ahụ ọ na-esi, o ji na-elekwa onwe ya, ọ gaghị ekwe eri. Ọ na-eri ya, o rie ya na-enweghị mmasị, n'ihi gịnị? Ya ahụ abụghị ụdị ihe na-adị ya mma. Ọ bụ ya bụ mmadụ inwe ọnụ ụtọ. Nke ọzọ bụ ewu enwe n'ọha. Ewu enwe n'ọha. Ewu enwe n'ọha agụụ na-agụgbu ya, maka n'ihi enweghị onye a maara a ga-asị ngwa lekwa ewu a, ọ bụghị ga na-egburu ya nri ma ọ bụ na-elekọta ya. Mana o nweghị onye bụ onye ọ nọ n'aka ya, kama na ọ bụ ọha nwe ewu ahụ. N'ụdị ọnọdụ dị otu a, gịnị ka ị chere ga-eme ewu ahụ? Maka na onye ọbụla onweghị onye ọ bụ nke ya, onweghị onye ọ bụ nke aka ya kpọmkwem. Onye ọbụla na-agara ihe dị ya mma. Ewu a nọrọ n'agụụ. Enwere ike nga nke dị m mma n'ụtụtụ, alọta m n'abalị. Ọ bụ n'abalị ahụ m lọtara, ike gwụchara m ka m ga-eje chọwa ihe ewu na-eri. Gị nwa gaa nke gị ịbata n'abalị. Ọ bụ mgbe ahụ ị batara ahụ kụjichara gị ka ị ga-aga chọwa ihe ewu na-eri. Otu aka ahụ kwa onye nke ọzọkwa sokwa nwere ewu ahụ n'ọha. Ọ bụ mgbe ahụ ọ batara ka ọ ga-ajikwa gaa chọwa ihe ewu ahụ ga-eri. Ya mere, ihe ọ bụla asị ọ bụghị onye dị otu a ka enyefere n'aka ka ọ na-elekọta ya. Onye ahụ, ihe ahụ bụ na ọwụ ma ọ bụ mmadụ ma ọ bụ anụmanụ ma ọ bụ ihe a na-enwe ihe ahụ na-enwe nsogbu, n'ihi na o nweghị onye na-elekọta ya anya. Ọ bụ ihe enwe n'ọha, enweghị onye kpọrọ ya dịka ihe. Ọ bụ ya bụ ihe ilu a pụtara. Nke m ga-eji pịachi akwụkwọ bụ mmadụ ifuru ntutu taa. Kedu ihe bụ mmadụ ifuru ntutu taa? Ọ bụghị mmadụ ịma aka n'isi efopụta ntutu tie n'ọnụ taa. Ihe ọ pụtara bụ mmadụ ịṅụ iyi, nwee mkpebi na ihe dị otu a na agaghị eme ihe ọ sọkwa ya bụrụ. I werekwa egbe tụkwasị ya n'olu, ọ sị gị na ya agaghị eme ya. I were mma oge amụrụ ihu na azụ tụkwasị ya, sị ọ bụ ikweghị ime ihe ama nwapụ gị isi, onye ahụ asị gị gịnị? Ya agaghị eme ya. Mmadụ inwe mkpebi na nke bụ na o nweghị ihe nwere ike ịgbanwe mkpebi ya. Ihe ahụ onye ahụ sị na ya ga-eme
bụ ihe ọ ga-eme. Nke ọ sị na agaghị eme bụ nke ọ na-agaghị eme. Ọ bụ ya bụ mmadụ ime gịnị? Iforo ntutu taa. Otu a ka ọ ga-aha anyị nọ n'ụbọchị taa. Ọ ga-adịrị anyị mma na Eke, Orie, Afọ na Nkwọ. Ihe ọma anyị niile na-achọ dịka nsi kpee ekpere na mbụ, ọ ga-ezu anyị ahụ. Ngwanụ ka ọhịa dịwa ka enwe ama ụbọchị nta ka achụọ n'Owere nchi. Daalụ no, ka emesịanụ.